Zudo na Brazil, Chavez na muna ke porirundo. Asimu meri ku meri ba. Ifi ebu kana be. Onye chọrọ nko ga-emege. Ya bụ fada chi. Onye jiga mu ike. Oya dalili ngwolo. Ofoti goru ga jo mmadu. Ana mereru bi ndi do. Chavez osisi furu ga atu mpe. na mbata gị isi ga-akagarụ onye nsụlụ ọza ya atọka ọkwa gị si mụ kenelu gị ndị ọma ndị eje mba odogwu Lord Majesty odogwu agwọ na anọ odogwu ugogbe dị afọ ụzọ ọganiru bụ maka onye eze ọdị bụ Lord Majesty na mụ na gị kpọrọ iru Oya dalili ngwolo Ofoti goru ga
ajọ mmadụ ana m erielu gị ndị ilo odogwagwo na n'ọgụ onye ukwu nso eje mba ugogbe nji afọ ụzọ ọganiru bụ maka ọrụ udo ọrụ ọma ịrụrụ na n'ọgụ ebube ego m ga-alụ ụzọ achọ afọ mfọdụ akpa nke oji achọ mbụ n'egwu ọnọnụ hala ọnụ Lord Majesty eze afọ juru ka ebo onye asịrị na jide ka oji arụ na biko ga adị Lord Majesty ije awele ije awele nọsị njọ ụkwụ apụ na ga-ama asị m ebe ị nọ n'isi ụgbọ oke ndị ahụ gboro gị ibu ọzọkwa si na ya ọkpa agwọ ị ga-abụ onye melụ ngọzi ọpụpụ na mbata gị isi ga-aka ga-alụ na onye so ụlọ ọfịa ya atọ ọka mmiri mara ugo ịnụrụ ihe na-ada odogwu na ojoto mmiri mara ugo n'ahịa ekene obi aṅụrị na obi ụtọ ka anyị jiri bịa ntụchiri gị egwu mmiri mara ugo n'ahịa ekene obi aṅụrị na obi ụtọ ka anyị jiri bịa ntụchiri gị egwu mmiri mara ugo n'ahịa ekene odogwu na ojoto na ya abịago ntụchiri gị egwu mmiri mara ugo n'ahịa ekene asị m adị ife mere gị mmiri adị ife mere gị mmiri mara ugo onye nwere ibe ya jiri ebe n'ọfọ n'aka ọ ya bụzi onye ji ibe ya mmiri mara ugo na ojoto ike ga-agwụ ndị ashịrị mmiri mara ugo n'ife ikwule odogwu na ojoto mmiri mara ugo efere mmọnwụ okoro ọmụwa nwa m esi nwunu na-egwa ya okwu mmiri mara ugo na oke alụsị ibu ka ibu anyị agwa ọrụ ya elete oke arụsị mmiri mara ugo mmiri isi na-abụ arọ iche yọta mana mmụọ nwaanyị afọtakwa ọzọ mme n'ọdụ egwu Chavez ọgụrụ na-ada Chavez nwaanyị bụ onye ogene Lord Majesty mụ na ogene Lord Majesty na n'ọgụ mụ na ogene ịma na ebe njele eje n'ọdụ egwu anyị ejewe Abuja mụ na ogene ịma na ikwu nne m na-eji ogene ndị mụrụ mụ na-apịa ogene anyị emere ka eme ha ndụ Lord Majesty mụ na ogene mụ na ndị ọfọ na mụ na ogene Igbo boys will make agwọ na n'ọgụ Lord Majesty omihe jide ọfọ onye gwara ụmụ nwaanyị na anụ ọkụkọ nsọ akụkọ ọcha na-akpa na-agụ ọkwanya ka egbe na-egbu ọkụkọ na-akpabe ndị ilo ji ụfọ ọkpa na Lord Majesty na omife ba ya omife jide ọfọ mmọnwụ ọkụkọ na-akpabe ndị ilo ji ụfọ ọkpa na mmiri mara ugo na ojoto ijebe ahịa biko gotere m akwara anụ ọkwa ya kasị mma sawanje eze omọgọ na ojoto ayaya sawanje ọmachukwu ga-ekwentị arọ ọgago na-ebene sawanje mmiri mara ugo agịrị water since morning I never shop I never drink I never smoke come on living to the woman I never fuck sawanje Lord Majesty
Ogago David. Agona Nobu, Ogago David. Chavez Wazomba, Ogago David. Ezudo na Brazil, Mon. Alusolu Bayo, Ogago David. Ewo, Chavez wa mama. Chavez ni gade. Ije wa ya biko butere makwalano, akwaya kasema. Ezudo na Brazil. Ezumoga, Alusolu. Since morning, I never shop, I never drink, I never smoke. Come on, even to two woman. I'm sorry. Okay, you see, can one mamma below came mount no. I am one. Mum, oh, I get it. I am one. I'm sorry, one mamma. Miri Marugo, in a member no Makijuka, Banana College. I am one. Agadi wani budi ya masino boyi shi haya mano. Chavez eh. Alusolu ni gadi. Osokwani je kajebe. Odogwe. Iba malo odogwu haya. Not much is odogwu na no. Osokwani je kajebe. Odogwu na no. Ide memba no makijuka. Ana na kolechi haya mano. Na Ejeki nemu bo mani go ya moko wego. Nlacha nili malugo mu. Okwa anu toki. Okwa shawama. Wan tankili. Mu wanya na ataka. Osiga ngananti no lo foroge. Osiga ngananti no lo bukade. Aneku ka ne ko bido so walu mo yibo. Oru yibo de ma. Na bola ma to ko. Nili malugo mo. Dogu no joto. Chavez onabunto kanato Miri Marugo Imana yentako kansi ako Okwenugu kansi reje Miri abapanike kansi reje Onobu ugbo lafo Imana cha ugbo lafo Kacha na kuna kolota Ubasinga ugbo lafo befa Aro Mwefu ngotu wabogodo Miri Mwebukete yanso Aro I will be the bankata Miri Marugo ni menkata inapa Imano nwere ajuju odoromo Osimu ina kaseti Miri Marugo ina kwaso feti ife Imano debere mi isi kambo Magana na meribe ngwongwo Ngwongwo jiri si Chavez baye Ezudo one of Brazil Alusolu na ebere chewe Okagisi muke nelegi Lord Majesty Alusino gunine Agona no ebere chewe Alusino anama liji baye Alusina no Oja no anu One emenilu Odogu no nasu One emenasu Agwo no nasu One emenilu Odogu no nasu Alusino Agona no Oja gbaja Oja nana Ebere baye Ebere Igwe